Ambiko, Igwe ekele m unu. Igwe ekele m unu. Anagodi Igwe ekele si amụ unu. Ambiko ji dị n'ihu nna anyị. Onye ọbụla tinye ego n'aba, nnukwute ego. Maka ya ego ji ego. Onye mara onye ego dị obebe gịnị? Ọ gakwa ọnụ. Ọ gwa ihe anyị nọ na anyị. And ego buru ibu ka eji wee kwe. Ọ na ụmụ ọjị ọfụ. Ekele m unu. Ese mmụọdụanụ ọsịkọ ndị gara eji mgbanụ onye na-ekweji ọdụ ekweji ọnụ nna anyị onye ka ị na-ere ji erekwala anyị akpa ego ịtọ anyị ere akpa ego isii ka onye ọzọ kwegakwazienu na-ekwenye na m nna anyị onye ka ire akpa ego iri enwere m akpa ego iri ya bụ na ndụ ojii a ọsọ akpa ego iri akpa ego iri kash ka m na-akwụ ọ sị na akpa ego iri na ise ma ọ lụtazi akpa ego iri na-ebu ego wee bịa ya nwetakwuzie onwe bụ ngo ana m asọpọtụ ọgọ nwoke ka ma na-eji ya na ka iri eji ego o tere ji ochie mpaghara bụ ihe ezi ga-emechita nna o tere egoro m ọnụ mana ejikwara m ego n'ihe nkwere agbata eke ememe Chico Joshua na-agbara m fọnụ